Una nwakwala nwase degree school. Ihe a ga-emere ewu sitachara na mma. Ihe ọ ga-arụ kapịnta. Ọ wụ ihe ọ ga-arụ onye kapịnta onye na-akụ Igbo ozi ma ndị na-akụkwasị oche ma ihe ndị ome mebisiri emebichi na-akụkwasịrị ha. Ụlọ ọnụ ka ihe fo ya akụzie. Ịdị onye skuul etofushigo ego ụbụrụ ya amasị ọ machira mgbe break na amachi ụbụrụ ya amachi nekwa ihe m kwuru ngwa laghachi azụ. Tinyere ha ọgbaghara wo. Hey! Onye m nwanụ? Ọ nwa m.
nwa ga onye ahụ ụmụ mere ihe ana m ahụ oshi n'ime aka ntụtụ izoshi ana m ahụ oshi n'ime ịtata ihe mmadụ isi mba kama kwezi kwasa nkụwa gị anya sị m ịtata ihe mmadụ sị m ịtata ihe mmadụ izoshi mba izoshi mba izoshi mba izoshi adịmezoshi anwụọ na m anwụọ Anyị nwere ndị ochi na-eji ya. Ịsa dị ezoshi mba ele otu ozi ya nusiri ozi ya bịachara clear ozi ya mee ọbịa ọkọtọ ozi ya ha ji m ha na-eji m onye ịsọ dị ka o nwere otu na-esi eme aka ntụtụ mba o dị na-eji nke m onye lokwere nye n'ọkpụkpụ wee mbụ ozu n'oshi o nwere anya mpịa ihe mere n'anya ma nwede anya mpịa ịhụnanya ya na ọwa otu ihe mere mgbe ihe mere mmadụ n'anya asọ dị ndụ isi na-ekpu eme ya na-anwụ eme ihe ha anyway ọ ga-ezu oshi na mgbe na-adịghị anya ngwa na ebe unu sọ dị ezu oshi na-eme agha ka anyị na-elenụ anyị mara ihe echi ga-abụ washi tinyere ha ọgba aghara kwụsị le ha anya hey akwụna onye ke ga-agba akwụna ọ ga-agba na eke ana m ahụ ịmụmụ nwa n'ụlọ ọ ga-achịchịtara ọnụ nwa n'ụlọ maka Chineke ahụna m ya ihe ọ ga-ekwu ụmụ elo nga ọ ga-eje ekete na-ekwolalu ọnụ nwa elele m anya n'ezinụ lee ya n'obi ụmụ okorobịa ga-emejisi ya oyi onye awa ha ga-eji ya otu emere pọpịpọ somebody say pọpịpọ anwụọ na ana m anwụọ tepụ ndị na-ekpughe ihe ezuru ezu ekpughere ha ọ gwara m ọ na-agwa onye eligiri ihe n'ezinụlọ m ọwụgo ka m na-ajụ sọ onye elili ihe nga chere m ajọ ndị eluigwe njọ m ndị na-ezi anyị ozi ajụjụ chere m ajọ ndị na-ezi anyị ozi ajụjụ chere njọ m ha ajụjụ onye eligiri ihe adị onye ụtọ ọ na ya aka anwụọ na m anwụọ Kwue n'onye ọhụụ, kwue ọsụ kwue onye na-eme ihe onye ọwa onye ọ meme mmụọ oke nke m tọrọ o gbuole ṅụ asọbadịgo wuli elu ka awọ aka oligiri ihe iwe onye ọjọọ iwe amụsị ihe ọtị na-eme m ọwụ ya chịrị igbonwu ihe o ji eti ihe ya na awụ ka o gbusie ụmụ gbusie maka Chineke agbala ya ọkpa imebiela ụwa igwe n'ọchị gịnị ka m mere egekwule nwune gị na-egbu m ihe ihe onye amụma erie na-ekwu ya nwere ihe mba ebiwule m oshi teta siteta hei ya ọtị na-eme m na-agbagharịga esi m ndị amụma ụgha na-ebere akwa kedu ihe ọnwụ gịnị dị ya kedu onye mere ị na-ebere akwa kedu ihe dị ya onye nwatakịrị nwa agbọghọ ya nwatakịrị nwa agbọghọ mere gị
ewepụ onwe m ihere n'anya n'ọkpụ ebe nna m enweghị ụlọ ịkọrọ m ebe ọ bụ ihe ọbụla. Kedu ihe na-akọrọ nwata nwa agbọghọ mere gịnị? Enweghị ihe gwara m ga-eme m ihe a, enweghị ihe gwara m. Biko nne Ezinne, Chineke kpọtara gị ebe a kịta. Biko Chineke kpọtara gị. Ama m ihe ọ na-ekwu nwata nwaanyị, anweghị ihe nghọtara ọ na-ekwu ekwu. Biko nyere m aka chọta nwunye di gị, ihe ọ na-ebere akwa na ihe ọ sị nwata nwaanyị akọtara m ihe a na-ekwu. Isi Uju nwa Ele-ikewe mụ n'ọkụ mmekụ magaghị ime ịma ị na-egbala ya agba ịmara na shọwụ nwaanyị aga ị na-egbala ya egbachi hụ na kpuo agị chọrọ ịkpụma nwaanyị ọzọ ibe agị chọrọ ịlụ nwaanyị ọzọ gị ejeje kpụma nwa agbọghọ gị ime kpụgide ya ime ịma chọrọ ya mma isikwa gị hụrụ n'anya akpịsị ịhụnanya gị aha hụ ha elu akpa anwaala gị jikwara hụ jikwa wụrụ ọdịgị n'obi ọdịgị n'afọ ọdịgị n'isi ọdịgị ebe niile ihe iji chi ịkwụ ya ụgwọ ọrụ ịkpa mma ọrụ ịkpa mma. Uju nwa ịbụ ajọ nwaanyị. Ịbụ ajọ nwaanyị. Uju nwa agbata gị ka ime nye ọkụ gị na-amụnye ọkụ amụnye. Kedu ike bụ nwata nwaanyị akọrọ ịbụ ajọ nwaanyị. Asị gị efari ihe gị nga na gị hụrụ ga asọkwa gị ijere ya kpụma nwaanyị ime ga-ama kpara ifu gị onye eme anya ọhụrụ gị ọrịa mma na ọkwa ịwụ ajọ nwoke ajọ lelu ọrịa agịgagaga isi gị hụrụ nwaanyị gị anya gapụra ha ga-efegharị efegaga ebe ọbụla ịhụ ebe ọwa ịhụrụ gasọwe gahụ ebe gasọwe ịhụ onye ahụ mma n'anya kama nkụkụrụ akali Imo onye m na-ekwu echetara m ya na legodo onye a ịma ahụ nke okwu anyị nọkwa na-aṅụ mmanya n'ebe eni ọgbafee nnọọ with one Range Rover renji na ọgbafee wee jụwa esese ka ezi ebe onye a si nweta ego jigo moto ịghọta enwetidite mgbe ya rị n'anya na so asịzie that na the boy sụtara 32 million naira. That is 2 million naira. Na mụ ekwulọkwa wejewe sị ka m mara because ama m na nke agba ọzọ aka ịghọta uju onwe m ọzọkwa ihe anyị na-apị ka ọ na-apị ịghọta so oge m gara jụwa esi asị m na enwere chọọchị enwe ụlọ ụka a na-akpọ ndị ekpere ebe a ndị agha ọ nọ na gịgacha obodo anyị a na-aga n'ime like this na enwe onye ma maka ụdị ụka ọjọọ so ọ nọrọ onwe ya a na-akpọ ndị agha n'ebe ọ gara beta abịa na-agwụkwa m na enwe ike enwekwe somethings nwekwa ike ịdị involved mụ achọkwa ịga ahụ ifu na asị m anyị ga-aga dị Saturday but abịa m chekicha ya sị nwanne enwe ihe dị involved mụ adị nshọ m ga-aga zuo hapụ okwu ị hụrụ chọọchị a
anyị agachago ya tijera na nwanne m nwa ga-egbu mmadụ maka ebe isi na ọwa ebe a ka anyị ga-agaga bute ike anyị ga-adị ya na ihe niile emewe nwanne jọkpa anyị agachagodo unu abụọ ọzọ ha eleghị unu abụọ mere nga unu chọrọ onye na ajụjụ ị jụrụ anyị bụ ọ bụ otu ihe ahụ ka mụ na onwe m chọrọ ịjụ eleghị imega ngala ị bịara ime anyị nga ohe m mmega nnu n'ụlọ kemụkọ ele onye unu chọta nga ụyọ ole m ji gịnị kwuru na mma m mere ele mgbu nna m ele egwu na nne m ji isi ara ọ mụ na akwụkwọ bịa ngala ịgbawala gị dọ ị chọrọ ịhapụ n'ala kọmbe ịla afọ nne m kwa ha na-achọ nne m ndị iberibe abụọ ha na-achọ nne m mgbe mma m lọtagotere ya bụ na ọwụ nwa ya nwaanyị ka anyị riri anyị nwekwara ezigbo onwegharị ka mkpa anyị nọ onwegharị ka mkpa lee Chineke mere ya ejiri kpa ahụ mgbe anyị kwome ya kpa ahụ ihe o chere mmadụ alastawule gịnị ole ụtọ ihe o chere mmadụ ibe ya alastawule Chineke mere ya kpa ahụ onye apara onye ga-echeki mgbe chere ele ihe a ga-eme ugbu ele ihe i chere anyị ga-eme ugbu gịnị wa ahụ akpa uche ama-eche ihe ọzọ akpa uche ezigbo enyi m gosiara gị mma lelee nọ gị echegbu onwe gị Iya kata mi